Ụtụtụ ọma nụ ụmụ ọdịnala Igbo, nkwụ ọma nụ. Anyị apụta n'ụra taa. Asị m ka m kwọta ata kwọtara anyị ndụ, kwọtara anyị ihe ọma, kwọtara anyị udo, kwọtara anyị ọṅụ, kwọtara anyị agamnihu. Asị m n'ụgbọ anyị ji wee pụọ tata bụ nkwọ mara mma, mana nke anyị eji wee nata ya aka ya mma. Asị m onye chụọ anyị ya daa, mana anyị sikwa ewebere ugobelu nke si bi ebekwa na akụkwa ya. Onye si na isi anyị wa na aja ya were isi ya wee buru aja. Onye ọbụla na-achụ anyị ga-ewere ana mazi elu mmiri. Ọfọ ka anyị ji aga, ọfọ na ogwu ka ọgwụ. Nsị na anyị adị ka echi, maka na echi adị agwụ agwụ. Si na anyị azụ ka afịa, mana anyị ya ana ka afịa. Si na onye ọbụla gwọọla anyị ọgwụ ya saa n'ọnụ, ọ sachaa n'ọnụ ya nwụọ. Ụta nsikwo ya ka ọ ga-esi dị ise. Aka m bụkwa onye nke gị Nwaada Agbarọma Ụzọ Mmiri. Abụkwa m onye mgbasa ozi ọma ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Isiokwu nji maka ya wee bịa tata bụ nkwọ, bụ maka ajụjụ mmadụ jụrụ. O nwere onye jụrụ m ajụjụ sị m, kedu ihe dị iche na mmiri chi na iyi ụwa? Ọ maka iyi ụwa mainly ka m ji maka ya wee bịa tata bụ nkwọ. Ịma na ndị Igbo na ihe ọbụla bụ iyi a na-asị na iyi bụ mmiri, iyi bụkwa mmiri, iyi bụkwa otu. Abịa na mmiri chi bụ mmiri na-eso mmadụ. Mmiri mmadụ si na ya wee bịa ụwa, ọnya bụ mmiri chi. Mmiri ụwa ọ mmiri chi. Mmiri mmadụ si na ya wee bịa ụwa, ọnya bụ mmiri chi. Then abịa n'ihe gbasara iyi ụwa, iyi nọ na ya necessarily abụrụ mmiri ka ọ na-refer to. Abịa n'asụsụ Igbo, enwere ọtụtụ okwu nwere ofu mkpọkọrịta, mana ọ bụrụ ofu ihe ka ọ pụtara. That is, ọ bụrụ ofu meaning ka ọ nwere. Iyi bụ mmiri, iyi bụ oat. Iyi bụ grave. Ịfụkwana ya na this thing bụ a particular word. Nwere bụrụ different word, mana o nwere the same spelling, mana ọzi ka esi akpọbiri ya. Iyi ụwa n'ifọpụta n'ọdịnala Igbo bụ iyi mmadụ nwụrụ, ife mmadụ ji ọnụ ya wee kwubie tupu ọ bịa bụ ụwa. Mgbe ụfọdụ iyi ụwa mmadụ na-abụ ife onye ahụ kwubiri na ndụ nke ọ dị before ọ nwụọ, o wee soro onye ahụ wee bịa n'ụwa ọzọ ọ ga-anụ. Take for instance, ụta nnọkịta na nwa na onwe m na-ekwu ya sị n'ụwa ọzọ m ma abịa na ma ya abịazi ụwa nwaanyị. M na-ekwu ya steady, ụwa ọzọ m ma abịa na ma ya abịazi ụwa nwaanyị. Ihe a bụ iyi ụwa nna anụ nkịta ndị ndụ. Ọ bịawa ifu na ọ ka bụ the same soul na-abịazi in a different body, in a different form. Onye a bụ na ụta nnọ enwere m ike ịbịa ụwa nwoke, onye ahụ ji egbe afa onye ụwa ya, asị onye ahụ gịnị na onye ahụ bụ gịnị na nwaanyị nọrọ ya ụwa, mana flesh body build o ji wee bịa ụwa nke ọzọ. That is, mụnwa ga-eji bịa ụwa nke ọzọ bụ gịnị nwoke ka a na-afụ, mana o jee n'afasị ya gịnị na nwaanyị, maka gịnị na ihe ọ ṅụrụ n'ụwa ya nke mbụ before bịa ụwa ahụ. Maka ife nji ekwu ya bụ gịnị, ọtụtụ mgbe na ndị mmadụ na-adasị kee ka nwoke ga-esi wee nọ nwaanyị ụwa, nwaanyị anọ nwoke ụwa. Ụta nnọ nwoke bụ ihe nọrọ m ụwa. Ụta nnọ na nwoke nọrọ m ụwa. Ana m nwa na onwe m nọkwa ebe a na-ekwusị abịago m bịa fụ ụwa nwaanyị wee fụ ka ọ dị. And I am aiming to go back n'ụdị nwoke mgbugbu. Onye a bụ na enwere m ike ịnọ ụwa ọzọ, onye nọrọ ụwa wee gbaa afa onye ụwa, afa wee si ya n'ogene nwaanyị nọrọ ụwa. Ndị mmadụ adaltiz na ihe a mmadụ asịzi na ọdịrọ possible, maka na ihe a bụ gịnị okwu mmadụ kwuru before ome gịnị ọ nwụọ.
o nwere onye ga-abụ ọbịa na ndụ ya nke ọnụ ọ na-ezu oshi emegide that baby on the process of oshi ọ na-ezu omegini ọnwụọ gịnị ga-eme ọnwụzi ahụ o nwere ike mgbe ahụ ọ na-achị give up ọ na-aṅụ iyi na-asị ụwa ọzọ mma bịa enwe m ike izu oshi ụwa ọzọ mma bịa enwe m ike izu oshi ọ bịawa n'ụwa ọzọ soli ya wee bịa ọnya nwa ka a na-akpọ gịnị iyi ụwa ị na-aghọta ya maka ndị na-agbụ mgbe ụfọdụ a na-asị ke ka nwoke ga-esi wee n'ọnwa nwaanyị ụwa ma oke ka nwaanyị ga-esi wee nọ nwoke ụwa ọ bụrụ maka ịnụ ụwa ka m bịara ịkụzi taa mana ọ reflektịrị to topic m na-achọ ịkụzi onye maka m ji ekwu okwu gbasara gịnị mmadụ nwaanyị ịnọ nwoke ụwa ma nwoke ịnọ gịnị nwaanyị ụwa o nwere nwoke ga-abụ ọpụta ọsị na afọ nwoke na-ata akarịa na ụwa ọzọ ya ga-abụ na ụwa ọzọ ya ga-abịa bụ ụwa nwaanyị ihe abụrụ gịnị iyi ụwa ọ ṅụrụ na ndụ nke ọjọọ ọ bịawa ụwa ọzọ mee gịnị ọnụ ụwa nwaanyị o jezie n'afa asị ya na nwoke nọrọ ụwa ndị mmadụ pụta na-eme argument ihe na-enwere isi then ihe ọzọ dịkwa ka ibi ya bụ mmadụ nwere ike ọ bụrụ na bifo onye ahụ abịa ụwa mgbe ọ ka nọ na mmụọ na ahụ mmụọ bifo ọ bịawa ụwa o nwere ike onye ahụ abịasị abịaburu m ụwa na ngwuru a years ago mana oppression ekwelu ka stand ya ihe dị na ngwuru. I wanted us ka anyị mezie ngwuru be nna anyị ka ihe dị na ngwuru anyị dị active mana oppression karị. For that reason ụwa m ga-abịa ụwa dibịa ma ọ na m ga-abịa ụwa eze nwanyị. O nwere ike ịbịa ụwa duto na ikpebigo datin na mmụọ wee bịawa ụwa i wee bịazie they distracted by so many things dị n'ụwa ichefuo because ị ga-ekwubi that thing wee bịa but when you reincarnate they will make you to be unconscious of that oath itekiri before bịawa ụwa. Onye a bụ na mgbe ụfọdụ ije n'afọ ma ije na chọọchị asị gị na ịbụ ị nwere call and o nwere ike n'anya ọ bụ na ndị mere ihe dị n'ọdịnala na be nna gị bụ gịnị that is o nwere ike ọ bụrụ dịka na ndị ahụ adị echetazi ha nwụchago ada agụzi ha sef ma a na-aga ọfọ ihe a niile bụ gịnị ihe a na-akpọ iyi ụwa. O nwere onye bụ gịnị na ọgwụ ka o jere jee gwụọ n'ụwa nke ọzọ ọ bịagburu ọgwọcha dị ọgwụ ọ bụ na ejidere ya n'ọgwụ mebi obodo ya bụ ndị na-asọ ọgwụ or something like ọ na-agwọ ajọ ọgwụ in short along the line something happened onye ahụ wee ṅụọ iwe sị gị n'ụwa ọzọ ya abịa na ihe nwere ike ime gịnị ije n'ọgwụ ọzọ. Onye nwa bụ ifu na onye ahụ arị nka na-etie ịgwọ ya ọgwụ ọma nghọdị ya nyenwa na onwe ya gwa ọgwụ ọma wọk. Ihe a niile bụ gịnị iyi mmadụ nụrụ anụ wee bịawa ụwa. Ama m na ndị na-ene m anya na-aghọta ihe dị iche na mmiri na-eso mmadụ mmiri chi na iyi ụwa. Iyi ụwa bụ oath, mmiri chi bụ water of reincarnation. Mmiri mmadụ si na ya wee bịa ụwa dị iche from oath mmadụ tekiri maybe na onye ahụ tekiri ya in spirit form or gịnị na flesh maybe mgbe ọ ka dị ụwa. Gị nwa na onwe gị na-ene m anya nwere things na-eme na ndụ gị kịta ị na-asị hey ịbịa n'ụwa ọzọ. O nwere ndị na-asị hey ụwa m ga-abịa ọzọ mma mbịa ụwa ogbenye ọzọ. O nwere ndị na-ekwu ya n'ụwa ha nọ ụwa ọzọ mma abịa mma mbịa ụwa ogbenye mma mbịa ụwa na family na-enwere ego. O nwere ndị na-ekwu ya n'ụwa ha nọ and that is onye ahụ nwere ike ọrịa nka na-etiwe ọ dị so lucky nature will do what gịnị transfer that person. Ọ bụrụ na ebe anwa mbe ndị nwere ego ka ọ ya anọ wee fulfill earthly mission ya gaba ebe anwa provided na o mee gịnị nọ o fulfill earthly mission ya. Ihe nji ekwu ya ka ndị mmadụ ghọta ihe dị iche n'iyi ụwa na mmiri chi. And in conclusion ọ bụrụ na ịbụ onye Igbo na-ene m anya be careful of things you say with your mouth because sometimes those things iji ọnụ gị na-ekwubi n'ụwa nke anyị nọ ihe ọ bụ ụwa ọzọ mee gịnị osoro gị nọta and you might be unconscious of that statement ị mekiri na ndụ a in this flesh while reincarnating. Reincarnate say you might be you will be unconscious of that statement ị mekiri on this very
present life, earthly life gị, thereby reincarnating again. Now ị na-agbagharị, ọ bụrụ ihe ị ṅụrụ before ị bịawa ụwa. Some of ndị ị na-anya efu na na-enwe daily increase on ndị dibịa na ndị eze nwanyị. Ọ bụrụ na ndị mmadụ na-afọm ya, ọ bụrụ nobody is forming. Eziokwu na some people achọrọ iji nwayọ ka ofe lọla alọ zuo olufa nri. Some people achọrọ iso iji nwayọ ka chi ha bụrụ ha ụzọ nke anwa dị. But na isi mụ that many people are forming eze nwanyị and eze nwoke is a lie. Maka otu a mụ nwa nọ na mụ nwa adị eme ya enjoy n'ọlụ akpọrọ m. Mana gịnị na ebe akara aka onye na-esi bụ n'ọlụ chi ya kpọrọ, ife chi ya si ya mee. That is the reason I am doing this work. Maka na once you start working against the will of your chi, ima that na ị na-work in another path which might lead you into destruction. Are you getting the point? Now, na somebody ịbịa na ifu na na-enwe daily increase of ndị dibịa na ndị eze nwanyị, because gịnị na some of ndị anyị na-afụ na reincarnate now bụ some people ha gbufuru n'ike mgbe ha ndị missionary bịara n'ala Igbo. Some of them na-asị gịnị, we must go back and we will conquer. He had some of the declarations ha na-eme before they gave up. Some declaration ha mere before ha anọta ụwa ọzọ. Onye nwa ka na-akpọ ihe ụwa. Ama m na ịghọtara ya ọfụma. Aka m bụkwa onye nke gị, Nwaada Agbaroma Ụzọ Mmiri. Ọ bụrụ na o nwere ihe na-agbagoju gị anya gbasara ihe m kụziri na mbụ, maọbụ ihe ndị nke m kụziri tata, maọbụ na ịchọ ka arụ ọlụ gị ọlụ maọbụ arụ gị afa, biko mee gịnị, dere m message na my WhatsApp line na 070-373-11663. Ngwa ka emesịa.